Ndị be anyị alụ mmelụ ezigbote alụ mmelụ. O nwere ife Soludo na-ekwu ụbọchị a do na ife a na-achọ egwu na-emewegori tupu Soludo bata, mana o nwere ife Soludo na-ekwu ụbọchị a na-achọ ịchụpụ ụka na ụka na ana especially na Anambra, mana họgoro nke aha wu nsogbu. Ọ ife a ndị akpọrọ omenala kịta ọnyawo omenala ahụ ndị nna nna anyị mere maka ndị si na ha na-eme omenala, mana ebe na-achọ ịgbado ọkpa wee na-ekwu okwu a na-ekwu okwu na-ekwu ya ete aka ife ọgwụ a Okeite nka anụgo m ọtụtụ ife banyere ya na-ajụkwa ma ndị na-ekwukwa maka etu esi ekwu na-adịkwa ka etu esi ekwu onyinye ekwensu. Ịmana onyinye Chineke enweghị repercussion, mana onyinye ekwensu nwere repercussion. M na-ekwu from based on na m onye ụka. Ndị na-ekwu maka Okeite, ndị ọzọ na-ekwu na ọtụtụ na-ekwu maka Okeite na-agwọrọ ya mmadụ ma ịchụ àjà na ndị otie, mana nkwa ndị ọzọ kwa makwa anya na-ekwu na ọ na-eri isi ajọ ọgwụ na-emecha ọlụwa ana nke mana na ife na-eme kịta boys anyị niile. I'm sorry to say this, mana mma agwụ na eziokwu ọ kacha na Anambra anyị. Onye ọbụla chọzile onye ọ dị mma mmadụ inwe ịchọ inwe ego, ọ dịkwana mma, mana ụfọdụ ife a na-afụ ya ụfọdụ oge ka ọ dị na agbụrụ ịgbasie mbọ ike n'ihi enwe ga dịka ofu onye ndị na-ekwu maka Okeite si ekwu sị na ụfọdụ na-eji akpụdewe ife dịgolo n'akara aka ha, akpụdewe nso n'ike, ikpụdewe nso n'ike ụfọdụ oge otigbuo ogu repercussion ya na-adị na onye enwe ego ya enwere ego na ọgba mbọ akwụkwọ na ọ gbagha mbọ. Onye nwere akara aka biznes ime biznes ya eme biznes ọfụma n'ọdịna ife niile adị na akara aka. Onye ma agba bọọlụ ya agbata bọọlụ ọfụma. Ọhọ ntịrị oje emeri Okeite ma o merie ife nwa nya ka ntị ka njiri ohere agwa ndị be anyị onyinye ekwensu wote isi wole isi wote isi bịa wole isi. Ife niile a na-eme aja niile a na-achụ ọbara na-eso enwekwa ike sị na ọbara anụ, mana in future unu na-anụgasị akụkọ ndị gwọrọ ọgwụ mmadụ gwọchaa ọgwụ asị na ndị nna nna ya gwọrọ ọgwụ a na-ekwuzi okwu etu anyị si bupụzie na ọ na-enye nsogbu ụmụ bịa na-ata afụfụ ya. Eje kpọta ndị ụka ha na-asọ asọ ọ ha na-ebupụkewe ọ ndị ụka na-ebupụ ya. Efu ebe ndị ụka bupụchara ya ọ nacha ife gbasara ọgwụ maka ife ndị agwụ na m ekweghị m na ife a na-eme omenala ife a na-afụ kịta boys ya ebutelili ike Okeite onye asi ebe onye aje na mmiri nke ọchụ aja onye aje nka. Ekwetaghị m ebilivu etu nsi wee fụ o nwere ife dị iche na omenala from ife a na-eme. Omenala dị iche na ajọ ọgwụ. Enwere ife na-aza traditionalist or traditional people. Ọ dị iche from ife a na-eme kịta and ọtụtụ n'ime ha apụtana na-ekwu ya na ọ dị iche na ife a na-emezi kịta. Ọ dị na-egwu ụmụazị be ya na rush anyị ebutelili ike. O nwekwara mgbe anyị ebe ụbọchị aka m fụrụ ofu onye yahoo ndị na-eme yahoo ma ụfọdụ na-eji ọgwụ eme ọ na-ebe akwa na ọfọrọ ya 2 years. Olugo mgbe ife eji were isi
onyinye ekwensu ọ na-eleji aka. Chineke nye gị ife ihe erigide ụtọ ya, mana Chineke aha enye ife ka e were mee mmegido. M na-eji ohere a na-agwa ndị be anyị hapụ na ife dị n'ọgwụ, ọ na-eri isi. Ị akwụlịla ụgwọ, ekwensu ya mechaa wolu nke onye ego, wolu nke ọkwa ka nha malụ ka ọkwa ka etu ntị wee malụ ka ntị ekwu. Achọghị m ịba n'ime dibịa nke a wee sị nke a sị nke a, ọ dị ife a na-ewi kịta nke sị nke a enye nke a 7 days, nke a sị 7 days ga ya alụ. Adị ịntanetị mezie onye ọbụla ndị dibịa pụtakwụzịrị ịntanetị a na-apụta, ma ụfọdụ sị nọ ngọgbu ka a na-aghọgbusi ndị mmadụ, ụfọdụ sị nọ ntisha 419. Jiri ile gị gụọ eze gị ọnụ, maka mgbe ọ ya esu, mgbe ị ya ebe ama anụkwa mkpughu. Chebie na ife a ngwara ụnụ, sepụ n'aka dịka nsikwu na mbido. Ekweghị m na omenala na ife gbasalụ ịgwọ ọgwụ ofu, ekweghị m. Ọ ya wee na-achọ ịgbagha, ị malụkwa ebe nkwụ. Ngwanụ daalụnụ.